Igbo bụ Igbo anaghị egbu agụ asaa tupu dike azaba ogbuagụ, maka na ọ bụ onye kpojere ewu n'oke bụ ọgọ mkpi. Ihe ọma na-adị n'obodo mana ọ bụghị oge niile, maka na dimkpa asaa ka a na-amụ n'afọ asaa. Irutego bụ ekele onye a na-eche eche. Ụlọ ọrụ Tiger Foods arụpụtala akara ngwa ọhụrụ nke a kpọrọ Tiger Mayonnaise, bụ nke ị nwere ike iji were taa achịcha maọbụ werekwa ya were rie mkpụrụ osisi. Ụtọ ya bụ ọpụrụ iche nke na-enweghị ohiri, maka na ụdara chara acha na-awara onwe ya ụzọ. Ụlọ ọrụ Tiger Foods na-akpọku ọha na eze ka ha bịa na emume iji gosipụta ya bụ akara ngwa ọhụrụ bụ Tiger Mayonnaise, bụ nke a ga-eme ụbọchị ụka abalị nke 30 n'ime ọnwa nke asaa anyị nọ n'ime ya, n'afọ a bụ 2022 ma ọ kụọ elekere 1 nke ehihie. Ebe ọ ga-adị mee bụ na 6 Ridge Road, ncherịta ihu ụlọ ọrụ EEDC, ya bụ NEPA, dị na GRA n'ime Ọnịcha. Anaghị ahụcha ụzọ gaba ọhịa, maka na anaghị anọ n'ụlọ ebute ozu ọdụm. Ekwekwala ka akọrọ gị akọrọ, maka na ọ bụ iko na-eje n'ụlọ ite, ite anaghị eje n'ụlọ iko. Igbo bụ Igbo ka ya bụ egwu dịbazi ụbọchị otu ịgba ga-akwa nne ọ nụrụ ka ọrụ ibe ya.